Nwaanyị m chọrọ ịnụ na ndị befe na-asịrị m asị. Ofu nwoke sị m na o nwee this girl ya maala onye ọ bụ ya na ya na-abụ wee bido na-akwụ na mgbe fa na-akwụ na fa deli Igbo ngị o. So fa na-akwụ ndị befe malụ na fa na-abụ na-akwụ maka na ya na-eje befe ya nwa na-abịa befe until onye ejebe obodo oyibo. So obodo oyibo ahụ ka a jebeze fa na-abụ na-akwụkwa ịmago na phones distant ihe anụnwa. So nya wee nọsịa wee nata ịbịa nụ ya wee jekwulie ya na ya na-abụ fụsị anya wee sị anya bịa na nke na ọ ga-alalụ alalụ maka na ya chọrọ ili Igbo ngị. So kwa na adịga wee bịa wee sasịa arụ nọlụ na-echi enya nwa jesa arụ sasịa arụ fa na-abụ wee na-akwakọ ka fa si elu Igbo ngị. N'ihe afọzekwa bụ na this girl edinela na etu na-enye anya elu ya na-agwazi okwu ọgba nkịtị ya na-emetụ aka ọgba nkịtị na ọ na-eku ume o. It's not like na ọ na-eku ume, ọ na-eku ume but ọ na-emegherizi arụ n'ọlụ nnọọ ka onye nọ na-akụ ma akwanya ya wee tie mkpu ndị mmadụ wee gbata ya wee bulie wee jebe ụlọọgwụ wee lu ụlọọgwụ dọkịta wee sị na ọ nọkwa na ka ihe nwanya kwuru na ọ nọ na koma. Ya wee sị dọkịta ọsị unu amalụ na anyụlụ nsị nyụọ amịlị ya udo bụ mmiri pụli a na-apụ nụrụ n'ụwa anụwa na o nwere ihe nya imajiniri ịghọtago. Dọkịta wee sị gịnị na o nwere ihe nya fụlụ na-emegodie mana chee ka abịa akwanya ụda mana this girl nọgidere otu unụnwa for 6 days before wee mepee anya wee kwuo okwu. N'ihe mere that day emenụrụ ya because na ọ bụrụ na this girl nwụrụ anwụ na ya mara ife a ga-akọlụchie ka nọ n'ụlọ ọgwụ ha na-eje na-afụ dọkịta na-apụta na-agba izuzu ịmagolu ya wee mesịa wee jekwube dọkịta wee sị dọkịta kedu ihe na-eme nwa ọ sị na o nwere not just banye na koma. Ya wee jekwulu mami ya sị na o nwere ya ejekwulu papia sị na o nwere. N'ihe nke a gwụkwala ike ya wee kpọọ ha wee reassure ha sị ha na ya ga-alụ this girl and na ya chọọ ikpe aja obodo oyibo. N'ihe a chọrọ ịma bụ ka amara ife na-eme this girl elu obodo oyibo ka amaleta ga-esi wee nyebeli aka ka ebidogodo otu na fezo na-erie destin na ya chọrọ fasi na o nwere ife na-eme na ọ just nọgide detin emenye and na nke a bụ the first time. Ya wee na-eche ka mmadụ dị ndụ nwere ife na-eme ga-esi nọgide nnọọ like that banye na ko for 6 days wee pụtakwa na ya mara ma ya si na ọkụ ka ya si na ife mmiri na ya nwere ike ịma isi ike wee kwụlụ ọtọ wee gwa ya na ewegola aka n'ihe ọfafa gwu eziokwu cha bikos na iju onyanwa na ya ga-asị na o nwelili ihe ọ na-aya ọ na o nwelili ihe na-eme kpatala ụdị ihe a ji wee mee n'ihe anụ wee kwesịrị ime onye nwere anything to do with it. Ịghọtago si ihe a dị n'ile enute na ya mara ife a ga-eme ya wee sị ka ya mara ife ndị mmadụ chere ka ya malụ ma onye nwere idea nwere ike ịgwụ ya dati na ihe anụnwa nwere ike ime onye nwere ihe na-eme just like that. Ọ bụkwa na this guy nwụrụ anwụ a kedu ihe a ya kọlụchie ọkwa akpụli akpọchie ma obodo oyibo niile afụfụ niile nye atalụ just like that. N'ihe ekwere nghọta ahụ so nwanne m kedu filo kedu ife ọdụgụ ka ọnya na-eme this girl ọdụgụ ka onye nwere ihe ọbụla na-eme nwere ike ịnọgide banye na ko ka ọdụgụ ka this girl na parents ya na doctor ọ na-asịrị this guy asị ka o wee nụba the girl. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi anụmaka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.